Obiazia nyenye onwe ha sebe Ibongi na be die o na be di nya na die na enwere ike resist in this guy na enwere ike nya try ya n'elu try ya na ya kwusie na ama mme si m de ma na nara anya si na ama mme nye jesa arụ kwa bi yi mebe na mebe ibe ya mesie ya fụkwara de ma na next time ike akwụla ọtọ gwe anya agasala olu ka fasa elizizi se Igbo die na abata for de ma ka ọ na-apụ na okwuru okwu the man jawala o wee bata babala nya nwamba si ya na ife fakwulu agago kedu ife jikọkwazi nya na the man again kedu ife o ji nyekwezie the man nwunye ya wee si ya na the man bịa na enwere ike resist nwunye di ya gbakwara ya mba ya taa na ọbabakwuolu die mba si ya na oge enwe kpọta this man here ịmalụ ka isi wee kpọta ya ime gịnị isikweta afọ isi kpọta wee mee gịnị wee kpọpụ gị ya ma ọ bụkwanụ banyawa ịkpọpụ dị mana ya ma mmenwu ya ọ si m ndị okotori ịgba n'ọkwa etu o dị mana bịa anya dọbalụ ya onwe ya o segideluo 10 times segideluo 15 times ya na di ewezieli ya na-ese okwu di ya ga-afụkwa ya ka ọ na-apụ ọma nkwu okwu kama ọ pụsịzịa ọbata ọbabalụ nyanwa ya ababalụ nyanwa bụ nke ya fana abụ wezieli ya na-ese ezigbo okwu ọkwa na-ese okwu dat na dị mana pụọ di ya na-aba bịa itie ife ya wee je wee kọlụ ndị befa wee kọsalụ ndị be ha wee babali ya mba si ya ọ bụgodulu ya na consent to this thing ya sị ha na ya mara ife ya ji wee kwelu na o nwere ka ya si chọọ ikwe na ya jụrụ ụkpa aka na ntị mana ya fụrụ adịmanụ du week na enwere ike ịgba ife menụ okay ka imesikwe ndị first one why do you continue ọ sị na ya mụrọ na ya ga-asị dat na ya ma mmezi mana ya fụrụ adịmanụ ya du week ya emewekwe the thing ọ sị papi atikete mami atikete ụmụnne etikete nya ike kwụrụ ọtọ gwa everybody ha sị ya na di gị kpọtalụ nwoke si gị di na enya sị ha papi asị ya na ya ma ndị ha na ya ma ndị ọ sị m papi a wepụ okwu kọtọ gbaa di nyanwa akwụkwọ ya bịa ka o kwuo ihe ọ ga-eji wee welụ nwa ya wee mee gịnị chai akwani ahụ so ha wee pụọ kọt wee kpebe mana before papi a eje kọt na papi ejego chọọ 1 or 2 ịghọta na wee fụ ihe na-emenụ before Leo wee pụba kọt eweluo na kọt wee jụwa nwoke wee si ebe afọ ka a nọ wee nụ ife melụnụ die jili wee si ya na nwoke dine ụna ama ife melụnụ o wee bụrụ na di ebielie 120,000 afọ ịghọtago like ihe dị umeanụ gwara anyị na wee kwụnye nkwa na ya ga-akwụ na ọ bụrụ na ya kwụnwuro na ọ ga-edina nwunye ka a ghara ịkwụ interest then mgbe ọbụla ya ji wetazie the money ka akwụ ọnya mana ife mezi dị bụ na ọ didesizie nwunye continuously na-abịazi na-edina nwunye hafịa ha dị wiki o nwere ifefa nwere ike ime kama dị manụ na fanaba anụsaba onwe ha ọgụ ahụ ịghọtago si wee kwugide kwusie kọt wee mee the man invite the man wee bịa wee jụba the man wee si ya imelu ife dị otu ọ si na agreement ya na the man wee si ya kedụzi ka isi wee mesie ihe anụnwa jesie ofu nje you continue going ọ si na ọ na-abụnye abịa dị umean na-enye ya n'ọnya ka ya ji wee na-abịa dị umean wee si na ejiri anya ya na ya gbara mgbe ya ji enye ya n'ọnya nyesie enye ọ na-apụzi ka a ga-eji wee maa ife melụnụ papi a wee kwụrụ ọtọ wee sị ha ya je jụọ something na o nwere ife dị manụ melụ na ọ bụrụ na o kwuru ife o melụ nwa ya kịta na ewezieli ejebe na omenala fa emebe ụna ama ife dis man mere o wee bụrụ ọsọ ọgwụ ka dis man na-agwọ amụrụkwana na m na ọgwụ na-awa ọka otu like this story sef mụ nwa sef amụrụ mma believe kwe na ihe nke a biko melụ na m ebele eziokwu na ọmụ na-akọ destin mana melụ na m ebele like it's hard for me to believe akpọrọ m na ọgwụ nwere ike ịlụ ọlụ otu mfụzi agha mama ama n'ife ihe a na-akpọ touch and follow ọ ka na-eme ha o wee bụ na the man gwọsịrị ọgwụ wee bịa wee fụ the woman fi ọmarọzia wee jụba the man wee si ya even at that ka unu sesile nke ịbụọ kedu ife iji wee sebekwu ya nke ịtọ na nke na wee jụọ the woman how many times ka unu segoro Ibongi ọ sị na 20 times ọ na-ama ihe dị man mere o wee bụrụ na that first day ọ bịa se this girl Ibongi
na o nwere ife o mere sọsọ famụ ife famịlị wee bịa the girl fia do carry the way o metụrụ enye aka kwụnye n'aka si ya nnọọ the girl kwelu n'ife ekwu o wee wụrụ na bọsị afọ o sere ibọn gị a sị nọ love na o terie na mgbedike tesi enye na mgbedike wee tisizie wee pụọ so mgbe ọbụla dị umeanụ fụrụ ya ome gịnị ọgụbakwu again ihe a ka dị manụ confess ọ bụrụ na o telu detene na mgbedike wee la this girl lasị anya the girl fụzi anya ọdụ wiki ọdobeli onwe ya so na ọbụgodo na di chọọ igbu egbu ma ọ mie netin asị ọ gasị na o gwuru dị man anya ọ ga-enye wee babalia wee jụba di wee sị a ma ihe a ihe unu kwuru si wee sị a na as long as na unu kwuru ekwu that na ama ntọzi ya nga because ife a bụ agreement mana ebe ọ nọzi wee da agreement bụ ịbịabazi over and over again na ọ bụ si tụọ nga na ọ dị ka a ga-atọ nga because na o ji nwunye utu nwunye wee bili ego wee sị the man na ọ ga-emegheri ihe o mere then ego afọ ebielie shishitọlọ na amanyezie dafana abụọ kwesịrị ịkwụ this woman damages ifefa ji wee mee because na ọ bụgodulu na ị na-apụ ala iwelu nwunye gị die na-ayọsi na-ache na ya ga-akwụnwu dị ụgwọ na akwụnwu ozi dị ụgwọ dị ma wee threaten mezie na ịmago na-ekwu so many things na o nwebọsị ya na-aga n'ụzọ kpọtara ụmụ okolobịa si na afa ga-egbu ya ma ọ bụrụ na o mere ifefa na-abụ kwuru akwifugo ya wee mee ifefa na-abụ kwuru wee kwakata this man kwakatịa ịgafu enyezie akwifugo na wee sị papa the girl na ha chọzịa na fachigeta azụ ka fasu nwunye for damages because no cross boundary ife ekwuru ịbụ ka o sesili nke izizi wee bịakwa sebekwe mọra mmụọ the lady wee sị because na ajụsị ikpe aka na ntị na nke ha mamme so di wee jezie wee gwa the guy si ya na nwunye jụrụ ajụ o wee sị anya don't worry just nya chele ka nwunye fugodi anya first o wee bụ na ọ gwọsị tinye n'aka were dị umeala n'aka dị umeala amarozi ebe ọ nọ wee kwelu ihe a ka eji mmadụ wee mee ihe a na-akọlụ unu na ka eji mmadụ wee mee kedu ụdị nna mee I don't understand isiokwu m I don't understand this girl si m wee kpesie na ya nọbe nne ya di wee bịa na-ayọ oyolugbede si na ọ bụrụ na ọgwụ ka o mere nyanwa ya gbakwa olu na ọgwụ ka o mere nyanwa ya ji wee kwelụ wee welie wee bili ego at the first time kedu ka nwoke ji anya ga-eji wee jiri nwunye ebili ego biko unu ewekwe n'igwe o nwenugo ebe unu nọ n'ụdị akụkọ like na nwoke ji nwunye utu nwunye mbụ na akwa niile ụmụ nwoke na-ebe maka utu nwaanyị wee bili ego kena ife iji echi echere bifo ọgwụ atụghị agwa m unu na onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eli akwa ịghọtago onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eli ọ bịawụlụ ma nya this girl sị m na ife a ji wee bịakwa n'ihe a bụ na die na-eklem si na-ejikwa ọgwụ wee jide ya biko si gbaghara ya si ma nna si ma ibia si m na ike kwụrụ ọtọgwu ya na ya ji ụmụaka na-atọ ya chọrọ ka ụmụ ya too wite atụ papafa ọ bụ ịghọtago mana n'ihe na-ewute ya bụ na ọ bụ na this guy gwara ya na ya dị need of 120k na akala iweta oke nyanwe weta oke o nwere ewee kwụọ this man ojebela onwe ya kama na o nwere ike include ya n'anything ọbụla ọ na-eme due to no believe nya ịgbara ife anụ nwa akwa genge na-akụziri ụmụ nwoke na nwaanyị nwere n'ise nwaanyị nwere anything to do with ife ọbụla gbasara business nwoke or whatever it is nwoke kwesịrị ịgwa nwaanyị mana nwoke kwesịrị iji utu nwunye wee ya amụrụ m ma ụfọdụ ụmụ nwoke che na fanụọ nwaanyị dị that woman azị ndụ ya gwakere m kịta ebe this lady ga-ebido wee gbaghalaba di I don't know but unu believe na the man mekwuri ọgwụ unu believe maka na ife
o ji wee wetara anyị this story. Ọ sị mụ jụọ ndị mmadụ because na the only thing ga-eme ka agbaghalụ this man continue with this marriage regardless na ya chọọ ka ụmụ ya nọ n'iru papa fa wee too bụ na okwerie nghọta na okweri believe na ọ dịse na ọgwụ ka eji wee jide die o wee were utie wee nye maka 120k only. If na ọ ga nwoke si ya na ọ bụrụ na ị bịa to me yọọ m this morning, I will give it to you instead of you well nwa m. Who knows ive esukosiliti agwagokwe dị man na ya mebie the thing o kwete na ọ ga-emebie. Una anụ n'ogo n'ụdị akụkọ dị otu before. Amaọdị m ife m ga-ekwu nne m. Ọ bụrụ na ọgwụ nwere ike ịkọntrol to this extent, nwoke ise na ịma nye ọbata inye ịfụzi anya edu wiki na-enye dat na o nwere onye nwere ike ịkwụsị gị. Ọ bụrụ na ọgwụ nwere ike ịkọntrol that way, maybe o nwekwara ike ịkọntrol dị gị that way. Mana ebe di gị na wee mee mistake bụ all these men na-efil na ha bụ nwoke na nwaanyị enwere ọnụ okwu ebe fa nọ na nwaanyị enwere ike help na nwaanyị enwere ike ime nke a. Malụ na amalụ dat na ụfọdụ ụmụ nwaanyị bụ ife melụ na dife bụ mmadụ tata. Ụfọdụ ụmụ nwaanyị bụ ife bụ like o nwere ndị edel dat nwee dị ifefa nwere ike imenwu like ife ha na-akwụgharị ntelefa anụ nwaanyị ife agabala ha agabala. O nwere ndị edel nọ nwaanyị ga-eme ha stand ya. Sometimes believe on your wife. Chukwu melie ibonibokwa adapụala. Yes, all this kind of story kpata datina ụfọdụ ụmụ nwoke ga-atasị afụfụ lụọ nta lụọ nke lụsịa bọsị achọrọ ha afụgo ụmụfa ebughelibe pure water, ụmụfa elebe mango na street, ụmụfa ayọba ego na street. Ọkwa nwa ọganyala efi ebe ọ na-aya ego maka gịnị? Papia fili na nwaanyị enwere right ịma anything na ọ na-eme. Papia fili na ụmụnne do more superior than the wife. Papia fili na nwaanyị aka ịbụ for that nwere say. O nwezie ka esi chọọ onye afọ afọ. Ọ bụrụ na ị nọ na mmụọ ị na-ebesa akwa because na gịnị mere? Nothing. Ife niile afọ iwọkụ for shishitola ma mba ụmụ gị ọnụ. Nwanne gị nwoke ọ nwanna gị nwoke anasịsịa ụmụ gị na nwunye gị all distance. Adafụ n'ụzọ na mmụọ. This is it. Afifugie. Anyway, kedu ife ilo nwanne m ọdụgụ ka ọgwụ onye gbaghalụ n'ọgwụ? Amụrụ dị m ife m ga-ekwu bi mara m na ọgwụ nwere ike ịkọntrol mmadụ to that extent. Mana ọ bụrụ na ọ dị possible, nne m ine n'anya edo careful ike gwụrụ m ndị be anyị si dị ọnụ n'okwu a. Daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.